Akataka gwagenyi n'ọzọ dị mgba m ikpo n'asatọ mgbịrịmgba amaghị n'ezi dị anya mgbịrịmgba amaghị n'ezi dị anya mgbịrịmgba amaghị n'ezi dị anya mụka na-akpọ nwa nwekwu were olu mara m anọkwa m n'ibu oyi ụwa niile amara na ji bụ isi akụ ọ bụrụ eziokwu o meji iwe akụ ma bụrụ eziokwu akọghị ji ije eme gịnị ka njụ kere ụwa niile chukwu kere ụwa kesịrị ihe niile were ji wee mee isi aka ọ bụrụ eziokwu ụmara niile olu mekere unu gbogbo oyi akata ka nwa isi na-eruju ọnụ nwa eze nna bụ ugombo ọkwa na mbịanụ chekebu n'otu do tọpụrụ n'ahịa aja n'ube ka anyị mezie n'uji ihe onye bụ bịa ya ka na-akpọ ya ma bụrụ eziokwu ihe ruru oge ya bụ sachacha ezi ihe ọma na-adụ mma ezugbo okorobịa ọkpọzi nna bugo wapụ ji eze obiọha eze ogbe nna ya ma gwara ji dobe mmanụ ịgọ wee nwebe agị uru ya niile wee nwebe ahụ ndị oyi anọ m ebe ndị zuru ike na be m obi dike nwa ahụ ọkata nwa obi ọha wee kpọba m si m kpọbara ya ndị ọdụka onye ndị nọ na mbịagụ ndị na-atụrụ ikoro atụrụ ekwe na ama ndị mere oji ọhụrụ ọnụ ndị wara ịgba ọnụ ka ha pụtakwa na ya bụ oriri ahụ anọ na n'ụkwụ mgbe buru ịba m wee buru ekwe mkpọrọkọ ọnụ bụrụ mgbịrịmgba m wee batara na mmanụ ego mgbịrịmgba makwa ndị ezi ndị oyi akpọ ahụ nwere egwu m na-akpọ nwa bụ mgba ụda ebe ọmaziri eziokwu akụ na-ekwe ike ngụ ma gọ kwe mana eriri iche anya eru okwe na kpọọ ya oke nwa nwere niile oke nwa mmanụ ego ya bụ ụbọchị anọ ịkwana n'ụkwụ ala ji chanchanji odogwu agwa mụ na gị kwadoro akwari erie ya ka ujigo n'obi ọkụkọ ji tụọ n'ume onye ga-emere m ka chanchanji obi dike nwa obi ahụ ọkwa ịma ihe gị na-ewu n'obi ọkụkọ na-atụ n'ume otu ahụ ka o si kwadiri gbogbo etisi obi iwe jiri akụchi ọzọ onye echichi olu m kelere gị kpọkwara m ihe boro agụ osele nga odogwu na na-egburu ikoro eburu ekwu na ama maka ihe boro agụ emezusa ya ma na-ele agụ ma bụrụ na egwu ma agbalago oyi oju ụlọ eme ọgọ nwa mụrụ na kalịọka na ume maka nwanne enwebe dị gbaigetebe ezi akwa aka ndị mmanụ ego gbaigetebe n'ụbọchị abụrụkwa n'egwu abụ nwa ibe bishọp bịa ka nna ele n'otu m ji eme nwe m oke kensi onye isi na mbịagụ onye isi ụmụ mbịagụ nọ na Port Harcourt gbaigetebe na ọ ga-adụba n'obi mmanụ ego kpọọ ya nwa chi na awara ji mụ ga-abụ nwa onye kwere gbaigetebe na eze ozuru mba na-akpọkwa anyị niile na ọ ga-adị mma ọgịrịga nwa agba ka mmanwụ agụ nwa udensi ele n'otu m ji eme onwe m agụ nwa udensi bịa ka na ọkwa mụ na wekwara akwa rie mbekwa na atụrụ ala asị a na-agha aka mma n'ọnụ mbekwu ma ala na-atụrụ mbekwu asị mbekwa na atụkwara ala asị okwu ndị iche kwuru mgbe gboo mmiri na-ezoro ọrụ mmiri na-ezoro ọra gbaigetebe obi dike odogwu amụmkpa nna ya gbaigetebe gị na lọlọ gị kwunu na mmuke ka anyanwụ ụtụtụ ọma bụrụ eziokwu ele n'otu mgbe m onwe m eriri ji bụ emume ndị dị ndụ na ndị nwụrụ anwụ emume eji echeta mbụ nwalaba ọgụ ụgbala na mbịagụ gbala be chukwu lawa n'ụlọ wee nwe isi onye ga-emere anyị ka ụgbala na mbịagụ ụbọchị abụrụ na egwu aga m akpọ ndị dị ndụ kpọkwa na onwe m akpọ obi dike na ọ ga-adụbanụ na mbọchị oriri ji ụmụ okorobịa agụ nwa nwaanyị pakọrọwazienụ na ọgba ozuzu ugwu m si na chi ọdụbazie na ọgba ozuzu ha mụta ezi mba ka ọdụba na ọgba ozuzu ha na-asọrọ ha ka ọdụbazie na ọgba ozuzu mmanwụ